nnukwu dibịa bekee nke ụlọ ọgwụ mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu bụ Dr. Joe Akabike ekwupụtago na ụlọ ọgwụ a gafụ etinye ọnụ n'okwu yana ndị ndu nke ụlọ ọrụ ABS iji wee mara etu ha ga-esi wee na-abịa kwa mgbe wee na-achịkọba ọnọdụ ahụike wee nye ndị ọrụ ABS bụ nke o kwupụtara na nke a ga-eme ka ịdị na mmadụ n'etiti ụlọ ọrụ abụọ anụnwa gaa n'iru wee kwudosie ike. Dr. Akabike kwupụtara nke a oge ọkpọ ụfọdụ n'ime ndị isi ya bụ ụlọ ọgwụ wee mee njem kpọtụrụ onye isi ụlọ ọrụ ABS bụ Sachido Obidegwu n'ụlọ ọrụ ya nke dị n'Ọka. Gere etu mkpọtụrụ ahụ si wee gaa. Ka onye isi na ya bụ ụlọọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu si wee kọwaa, ya bụ njem bụ iji wee kwalite ezi mmekọrịta dị n'etiti ụlọọrụ abụọ ahụ iji mee ka Anambra bụrụ ebe kawanye mma. O kwuru na-enwego atụmatụ iji wee hụ na ndị ọrụ ABS ga na-aga na-enwetakwa ahụike bụ ịgba nke ga-enyere ha aka ị na-arụnyite ọrụ n'ụlọ ọrụ ha. Dọkịnta Akabike kenekwara Sachido maka mbugo n'ọkwa ya dịka onye MD nke ABS. Na nzaghachi ya, Sachido kenere ya bụ ndị ụlọọrụ Chukwuemeka Odumegwu Ojukwu Teaching Hospital maka ya bụ njem wee kwe ha nkwa na ABS ga-aga n'iru ị na-anwụko ya ijere n'inye ha mgbasa ozi dị mma. Sachido kenakwara onye isi ụlọọgwụ ahụ maka agbammbọ ya niile nyegara ọha mmadụ wee kwuo na na-enweela agamnihu n'ebe ụlọọrụ ahụ nọ. Onye isi ụlọọgwụ Chukwuemeka Odumegwu Ojukwu a bunyekwara ọtụtụ akụrụngwa ahụike nke gụnyere hand sanitizers.